Igbo ndị ọma njem ọnụ, ekele m nụ. Asị m nụ nnọọ na nnụnụ TV and Comedy. O nwere isiokwu anyị ji wee bịa tata. Kedu ife bụ isiokwu ahụ? Iji ụgwọ. Iji ụgwọ. O nwere ihe ị ga-eji ụgwọ ka ọ bụrụ nke gị? O nwere ihe ị ga-ejigide ụgwọ wee ruo ọ bụrụ nke gị? Ya bụ isiokwu anyị ji wee bịa tata, iji ụgwọ, nakwa o nwere ihe ị ga-ejigide ụgwọ ahụ wee ruo ọ bụrụ nke gị. Na-atụfughị oge, tupu m gaa n'iru wee tọghee iji ụgwọ nakwa o nwere ihe ị ga-ejigide ụgwọ a ruo ọ bụrụ nke gị, mma gaa n'iru wee kọwaranụ ọtụtụ ihe, maka na e nwere ọtụtụ ụzọ esi eji ụgwọ. Maka na echeghị m na o nwere onye karịrị iji ụgwọ. Iji ụgwọ a na-eji oge ụfọdụ, o nwere onye na-ebu obi si ka eji ejiri ụgwọ na ọwụ ihe ọma. Mba, o nwere onye gasị ma kinye ya nwa ọjọọ ka ya kuru n'ihi na ya nwa mụrụ. Mba, mana a na-akarị iji ụgwọ, ada akarị iji ụgwọ, nweghị onye apụghị iji ụgwọ. Oke, o nwere ọtụtụ ụzọ esi eji ụgwọ. Ị nwere ike kpachara anya kịta ihe asaa n'anya, jee na shọpụ mmadụ jee goro ya ihe maka na ijiri ego oge ahụ and o nwere ihe na-akpa gị, and tupu ikunye jebe na shọpụ onye ahụ ijejegoro ihe mara go na ọ ga-enye gị. Nwekwa nke ọ ga-abụ ị na-eje ka ije tụọlọ ka ị mara ma ọ ga-adabara ya nwa inye gị. Ọ bụrụ ihe ọjọọ, mana tupu i jee ruo na shọpụ ya, onwego ka isi wee kwado n'ime onwe gị ga-esi wee gwa ya okwu onwe ike ekwe. Anụ ka ụmụ ụfọdụ okwu a na-abụ, biko nye m ihe a echi mbata ka nye gị ego. Biko nye m ihe a, ọ ga mbata ahịa mgbede ka nye gị ego. Akwe mana ọ gị nwa jiri ọnụ gị wee kwuo ihe a ga-enye gị, jikwa ọnụ gị kwuo mgbe ị ga-eji eweta. Onye a nenesi anya, o nyebeghị ihe kredit na mbọ, o nyebeghị ihe n'aka na mbọ, ọ sị ka ya nwaa gị nene ma okwu gị ọ bụkwa okwu gị. I were ihe ahụ wee laa, o ruo mgbede nwa inye ahịa, ọ gaghị abata echi ya inye ihe ya dịka isi wee kwuo. O nwekwara ụfọdụ a na-eji ụgwọ. Ịma na ịbata township maọbụ na village, e nwere ụtụ a na-akpọ otu obodo. Itoru ha n'ihe eji nwoke eme ma itoru ha na ihe eji nwaanyị alụ alụ were eme, ịbanye gị n'otu obodo. O nwere mgbe ọ ga-abụ ndị obodo be n'ụtụ iji ya, mgbe ahụ esi ya biko nụ ka ọ dị n'izu na-abịa abịa ma ka ọ dị n'echi iji ụgwọ. Ị bịa na yard na township, onwe ihe iji esi wee bata, ndị yard enwe emergency meeting, asị na a ga-atụ 5,000 ma 1,000 dịka ihe esi wee gbara akwụrụ. Nọọ malite mgbadị ona ruo mgbadị ona ka onye ọbụla weta 1,000 naira ya. Ibe ga akwụọ, gị nwa akwụghọ, akwe mana iji ụgwọ. Akwe na ụgwọ ka ọ wụ. Kee nna ka e nwere ọtụtụ ụzọ esi ejikasị ụgwọ, ma nke ihiri asaa n'anya wee jide, ma nke ihie asaa n'anya wee jide, ma nke mmadụ dubara gị n'ime ha, ncha niile bụ ụgwọ. Onweghị onye karịrị iji ụgwọ. Even obodo a mụ na gị nọ, the steeti gọọmenti na-eje boro ego, federal gọọmenti na-eje ebiri ego gbaa mbimbi. Nke obodo a mụ na gị nọ n'ime ya bụ Naijiria, ihe na-anọ nọ ka na-asị gị na gọọmenti ọla abatara nsi je ebiri ego na China ma ọ biri ego dị ebe dị ona, gosi na onwe ndị karịrị iji ụgwọ. Mana ịnene ihe na-eme n'ụgwọ a na-eji eji, ọtụtụ abụrụgo ndị ji ụgwọ atụọ ha na arụsị, arụsị egbuo ha n'ihi na ụgwọ ha ji eji. Ọtụtụ abụrụgo ndị ji ụgwọ a na-etereti ha. Ọtụtụ abụrụgo ndị ji mmadụ ụgwọ fụ onwe ha na prison.
n'ọtụtụ afọ n'ọtụtụ ọnwa n'ime prison n'ihi na ụgwọ eji. So ka ihe na-achọ ịkọwa bụ na amaghị ekwu butere amaghị asa. Mana ka m were obere ọ ga-abụ gị nwa ọ bụ onye ọma na-ekiri vidio a, ị ga-esonyere m ma ghọta point m chọrọ ihit. Si eskipụla vidio a, ọ ga-adị gị mkpa, and vidio a ịwọchịa ya ọ baara gị uru kọwaa ihe, kaba arụ share vidio a maka this vidio ga-esave nwanne gị somewhere, onye nke na-akwado ije ji ụgwọ ma onye nke nọ n'ime in a mess of iji ụgwọ. Maka na ana m abịa eji nwa ya arịpụta, o nwere ihe ndị mma kọwasịrịnụ mere ni ọ amaghị ekwu butere amaghị asa. Iji ha anụ ụgwọ, ndị oyibo si gị he who much is being given much is being expected from him or her. That is the truth. Gị nwa ji ụgwọ ịnọ na at the gunpowder, ịghọtago, o nwere onye ara fall victim of iji ụgwọ, mana it is your duty ji ụgwọ sị okay, ke mbọsị m ma edeliva ihe a ụgwọ anyị, ke mbọsị m ma akwụ ya, kama ị ga-asị na ị ga-akwụ ya echi, felu echi, gwa ha 1 week, ka ọ ga-abụ iweta echi ma nwanne echi ịma na onye eziokwu gị onwerebeghị ebe a fụrụ ya n'ụwa. Anyị na-ekwu maka na anụ na-atọ ụtọ oge ụfọdụ na-ata anụ nkapụ. Anyị na-ekwu maka na anụ na-atọ ụtọ oge ụfọdụ na-ata anụ nkapụ. Ijide ụgwọ oke na ọrụ dịrị gị, maka na a sị na ọ ga-ejide aka o jide olu ọma. Maka na ijide ụgwọ oke na ọrụ dịrị gị, echela ka onye abịa na-agba gị ya. Oke na ọrụ dịrị gị iji na-akwụ ụgwọ ahụ obere. Ọ bụrụ ya na ihe iji ma atụ kịta na iji mmadụ 10,000 naira, ana ichekisiala ijide 10,000 naira a n'ọkpụrụkpụ jeje nye onye a na ọ na-afịa gị arụ, iweta 1,000 naira jee nye onye ahụ, onye a nwere ike ghọtaba na ị na-agbalịrị ego, ọ wụ eziokwu, mana at that point ị na-achọ inye ya 1,000 naira, na-akwụ ya 1,000 naira, biko kọwara with every sincerity, gwa ya nke bụ eziokwu, si ya lee n'ọnọdụ gị na-afịa gị arụ ịkwụ ụgwọ a 10,000 naira n'ọbụrụ na gị nwe iweta 10,000 naira na-ege ya n'aka, nye ahụ once, ọ ga-eme ya nwa wọtafe gị, ma ọ bụ na ịbụ ụdị ka mmadụ na-alaiki iji ụgwọ. Ji ọnụ gị gbawa ya, si ya biko na ewe ọtakwala na ihe a bụ ịgbalịrị ego, kama ọ ka ịpụta n'ụgwọ ya iji ya, na onwere any option ọzọ ịma ị nwere dan isi na-akwụ ya 1,000 ịfụ na ịkwụchara ụgwọ. Onye abụrụ onye ṅụjuru mmiri ya n'afọ, ọ ga-anabata ya na-anaghị ya 1,000 naira ma ịfụ na ịkwụchara ya ụgwọ ya. Maka na onye ji ụgwọ adaṅụ mmiri tọba iko, hapụkwa onye ahụ efuru na-eji ụgwọ na-aba mbọ, ọ daṅụ mmiri tọba iko, maka na ụgwọ abụrụ ihe ọma, mana nwa onye karịrị iji ụgwọ. Ọ gịnị ka m na-akọwa? O nwere ihe ijigidere ụgwọ n'ụwa ka ego ahụ bụrụ nke gị. Ị ga-eji mmadụ ụgwọ, onye ahụ anwụọ, o nwere onye ị ga-eji ụgwọ, onye ahụ anwụọ, ọ bụ na ego a dị ya n'obi iji all the time, even if at the point of mgbe onye ahụ nwụrụ anwụ, onye a ga na-agba gị dị ụgwọ. O nwekwara usoro esi akwụ ụdịka ụgwọ ahụ, which I will not be able to tell you here now. O nwere ike on my next video. Ngwa ka esi akwụ ụgwọ ahụ ifi onye ahụ abịa disturb debe gị maka na ịkwụgo ya dị ụgwọ. So wee bụrụ gịnị ka m na-akọwa ụmụnne m, iji ụgwọ abụrụ ihe ọma, mana ọ gị nwa ji ụgwọ ga-eme ya ahụ edoo gị doo onye iji ụgwọ ahụ by ikwu eziokwu and by ịdị na-afụ na ị kwụrụ ụgwọ ahụ, even if ka isi wee kwado, maka na onwere onye bụ Chukwu, even if ka isi wee gwa ya ọ dabazi gị, ọkwa na oke na ọrụ dịrị gị bịa bịa remind ya, biko nwanne m, ọ wee eziokwu akwụkwa gị na mma kwụgwọ ụgwọ ya echi, mana echi a bụzi taata orugo, ihe m tụrụ anya ya fom ya, biko egbukwala m egbu, kama mma sịkwa gị echi daa ya echi, nye m otu izu. Mgbe otu izu agala,
mma marịrị ihe emere gị a onye a ga-aghọta gị na ịbụ mmadụ ma ọ bụrụ onye nwụjuru mmiri ara afọ. So nwanne m, anyị ejigo ọtụtụ ụgwọ anyị ji eji kwe mmadụ ike. Ịma nji mmadụ ụgwọ kwe ya ike ada eme eme, maka na ọ wụ ụgwọ ka iji ya. Ada eji mmadụ ụgwọ kwe ya ike, ọsọgodi gị karịa onye ahụ, ada eji mmadụ ụgwọ kwe ya ike. Ada eji mmadụ ụgwọ kwe ya ike. So biko nwanne m, ebe ọ bụ na ada agbagharị iji ụgwọ, ife onwe gị na iji ụgwọ ndị yad, ụgwọ nke ihi na asaa n'anya wee jide, nke mmadụ dubara gị n'ime, nke emere biznes ya kụọ, you have to pay back or balance back. Ka baalụ were olu ọma sobe onye ahụ, ma omume ọma, ọ bụrụgodị so olu ọma were omume ọma ma olu ọma na-eso onye a na-agba m mbọ ịfụ na ị ga-akwụghachi ya, ma ọ bụghị ya ọ ga-ebuga aka. So biko na ụmụnne m, aka m bụkwa nwanne m nwoke Nnụnụ TV and Comedy. Ịbịado na ihe onyonyo nke anyị na-eme ya na efere ya n'iru akwụkwọ a, anyị si unu kaba na-arụ na-efolo na anyị nọ na Facebook, anyị nọ na YouTube, anyị nọ na Instagram, anyị nọ na TikTok. O nwekwara alo ị nwere ịtụ, dee ya na comment section na o nwere uru ọ ga-aba na mụ nwe ke m ga-afụzikwa. Asị m nụ biko nụ daalụnụ, nke onye chiri ya zere. Na ihe ejije nke anyị ga-eme echi na ihe egwuregwu nke anyị ga-eme echi na nke anyị ga-ekwu echi ga-aka nke taa mma. So kaba na arụ na-eso na anyị na nke dị n'iru ụka. Ndewonụ, daalụnụ.